Dikogbu ma biro were no gbete Enugu no chanja Ọnịcha marịa aba otu aka elu ụwa siri bụrụ ahịa ụfọdụ na-eje eje ụfọdụ na-ala ala ụfọdụ na-azụ njọ ụfọdụ na-azụ mma ụfọdụ n'ụsụ ahịa ụfọdụ n'uru ahịa anya azụmala ahịa ụwa onye anya azụmala ahịa onye zụjọba ya oburu ya lawa gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya azụmala ahịa ụwa nka anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala ayo anya azụmala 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 ahịa ụwa onye zụtara bụ n'isi naanị ya anya azụmala ahịa ụwa onye zụjọ akpanya oburu ya gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya azụmala ahịa ụwa nka anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala ayo anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala kesi edu gị n'ahịa otu aka ahịa ụwa si dịkwa anya azụmala ahịa ụwa onye zụtara bụ isi naanị ya anya azụmala ahịa ụwa onye zụjọ akpanya oburu ya lawa gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya azụmala ahịa ụwa nka anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala ayo anya azụmala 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 ahịa ụwa onye zụtara bụ isi naanị ya anya azụmala ahịa ụwa onye zụjọ akpanya oburu ya lawa gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya azụmala ahịa ụwa nka anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala anya azụmala ayo anya azụmala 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 ahịa ụwa kpachapụkwa anya n'ubi n'azụ. Papa, good morning. Go out there, Mark. You got a handy bag, you know, your bill. Papa, let him do a haggy. Papa, I don't get Jim. I'm not able to if you creature, but if you can, oh, no. And let have a tron of that, no, but it's that. Papa. One more good. Edmund, Njoku. Ndoza sina meko hanesa manana efia inebu manka ozo ka akwọtọ lo maka iji memme makwa mozu nwanne gị nwoke ije memme makwa mozu nwanne gị nwoke emege mmemme akwa mozu nwanne m nwoke taa ndoza biko so ta wadere nwere ike ịkwata na nkenke ụmụaka gụzụrụ onye eji eme ịkpọ ọbịa ọ bụrụ gị nwa ka egbiri ya ya na-egbiri gị uwe ewu Chineke gozie ụmụaka ekwele ka ihe ọjọọ ọbụla zute ha gị onwe gara n'ebe ahụ ana m asị ka ị nọrọ n'aka anyị Chineke mgbe a ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ekpe onye nwanyị ga-eso ịnọrọ n'aka anyị Chineke ụfọdụ ga-ebuli ọzọ igwe mmadụ zuru ebe ugbu a
n'ihi ote gị nwa na ụmụaka jiri biri na ezinụlọ gị nke ịhụnanya ụmụaka agbalịala ndị ọbịa ka ha ji zọ nama iji wee kpọọ ha bịa lekọta ha. Nabata ruru ndị a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Papa Ilola sir. Ahụtụla. Ndewo. Oge ruo mgbe anyị kwesịrị bịaru mazụ nke eziokwu ịmata ihe kwesịrị anyị mee n'ihe na-ekwesịghị n'ihi na nlọghachi ka onye nwanyị dị nso nọ n'ụzọ. Ewo dị enyi m chedu oge ruo mgbe anyị kwesịrị bịaru mazụ nke eziokwu ịmata ihe kwesịrị anyị mee n'ihe na-ekwesịghị n'ihi na nlọghachi ka onye nwanyị dị nso nọ n'ụzọ. Ewo dị enyi chedu nlọghachi nke dị ebube, nlọghachi nke ịhụnanya, nlọghachi nke dị ngọzi ma anyị kwere, nlọghachi nke dị ebube, nlọghachi nke ịhụnanya, nlọghachi nke dị ngọzi ma anyị kwere. Oge ruo mgbe ndị ezi omume ga-alọta n'ụlọ ha, ụlọ nke Chineke bụ onye ọka na onye lụrụ ya. N'ebe ahụ ka anyị ga-anọ wee rie mkpụrụ osisi nke ndụ. Ewo dị enyi chedu oge ruo mgbe ndị ezi omume ga-alọta n'ụlọ ha, ụlọ nke Chineke bụ onye ọka na onye lụrụ ya. N'ebe ahụ ka anyị ga-anọ wee rie mkpụrụ osisi nke ndụ. Ewo dị enyi chedu nlọghachi nke dị ebube, nlọghachi nke ịhụnanya, nlọghachi nke dị ngọzi ma anyị kwere. Amen. Nlọghachi nke dị ebube, nlọghachi nke ịhụnanya, nlọghachi nke dị ngọzi ma anyị kwere. Oge ruo mgbe anyị ga-ekpopụ nke jiri ọlaedo mee, bụ nke Chineke ga-enye ụmụ ya bụ ndị meriri ụwa. Anyị ga-abụ abụ nke Moses na nke nwa atụrụ Chukwu. Ewo dị enyi chedu oge ruo mgbe anyị ga-ekpopụ nke jiri ọlaedo mee, bụ nke Chineke ga-enye ụmụ ya bụ ndị meriri ụwa. N'ebe abụ abụ nke Moses na nke nwa atụrụ Chukwu. Ewo
ịhụnanya nlọghachi nke dị ngọzi anyị kwere anyị ga-ahụ ya n'iru iru ma mee ya adịghị n'ihi na nlọghachi ka onye nwanyị dị nso nọ n'ụzọ ewo dị enyi chedu chedu ijekwuru Jizọs n'ihi ike sacha asawaghị n'ọbara nwatụrụ ịnatụkwa sobi gị na mara ya asawaghị n'ọbara nwatụrụ ijekwuru Jizọs n'ihi ike sacha asawaghị n'ọbara nwatụrụ ịnatụkwa sobi gị na mara ya asawoghị n'ọbara nwatụrụ asawoghị n'ọbara nke na-asachabi uwe gị dị ọcha ha na-enwu ka nzu asawoghị n'ọbara nwatụrụ Banso onye nzọpụta mgbe dum asawoghị n'ọbara
I don't
I met Perian, I want to contact anyone. But when I have to have a man to but the conscious already, I do be a man, no be a man, and I'm marine no soke. Yes, because on your hunger, mad home on your video, we know why you come and you send it. Ma, Ega come from Perialum. Ega come from Perialum. No matter Chineke from Passe, Yamga about 180 years. I am gonna know why now. Mba Jishika Marole 127 years. For 3 years, it came from 4 years. Can I pass them? Zaina got like an abale, somebody brought channel and canopy, Priagano Kuba. Mao abroad, I know the other side. I don't know about you. And you want what I had a galano, I got come and Syria, no ever waffle, a waffle. I want. Yes. Take up the name Punambo. I will tell you, Marabas security retired this night, and when you don't know God up there. Monday police, Monday army, and no government, I know. Conquer. Consortium, Ig receive Rakans and up there. I have some other. Get the open again, and okay, I grab my side, run that by this side. They run that this side. Bingo, I saw him, but me more him away by the end, my pocket and no. Conyola, back at so. Yes, because tonight is tonight. I believe my colleague is here, my senior colleague, in the person of MC Orimboji. Yes, within a short time, I'm going to have to buy a new horror because Mom, Rice, Beria, the Copelama for a Jamie Kerriana gave us. Them has Iriana who chop money na onye po piari teriorita man gine let the man anya iga man on wa gri agro me anwa man awa hanap kan ala ko parore ka wi shock agro mono so my brother gena kwe go ki ambubu momo wai ma ande ko me gena kwe go ki ambubu awe jona na ma branya ewe wanne ka takrika bravo ya kula chop money hala na best hotel spirit igne so ya is anyhow this ari anyhow oh we can get siri aga je best and they would have passed on ga pass meheri use ya be because the boy got a big boy by that time spirit is go teach here boy akla ga dawai ya Allah chance ga water ma ba. So on your contact area because they want your man walk away. Conjoya Ezio Bunto or all baby at the toy. So come we have baby as well. Purio one baby and Purio. Yes, and the baby and one. Also, let him more. How you know like I got that side. Can we offer Prona? I can say we are here, Mamma Bodel. Mamma, is a woman to a couple of whites at the Adika, working a Njoku. Now, what can I inquire? On a way, on a long game, making a mother. It's it in a win. On a long guy, making a muddy beer. Oh, bog on one neck. More wake a one made mistake and one deeper even this is. Abalabaka. Here's a Poricarica Runta. Go work a new one, and then I get it today, or go Yoshi or one yama. And then I get it today. You show point out when you join your GI. One and one with him and one walking now. When you join your GI, did you man? And then we'll grow very jolly. And then one will be jolly. Here's your camera. Moyaki, higher. Hi. Hana. What is it like?
o jisiela ihe gaba n'izụ a enweghị omere so biko nọ onye ji onye o ji ya ha ya wụrụ maka m onwe m ahụbela m onye ji m ọ my uncle ọsọ m butere ya mmanya 25th of December this year ya nwee ike ha m hakwana ndị ke m ji na onwe ke m dị na-enweghị olileanya ya so biko dịka nke a na-aga n'iru enwe ihe ndị bandị na-eri biko si wetara ihe ka ha rie oge na-adịghị anya ha ga-abatakwa n'ihe ọrụ yes anyị nwee ike malitekwe nke anyị kwụsịrị yes a na-ekwu ekwu a na-eme eme dọlaman ga-egakwana na podium ga-ega nọrọ ka ị ga-arịgokwa ịrọ ntị ga-anọtekwe nke ị ga-egho ma nwụọ nọrọ sọmụ ya na-ekwu ya na-aga mishal ọmọwụ dịka izu ekelekwele Chineke ekwele ihe ọjọọ ya bụrụkwa n'ala ngwa isiga ga-esokwa ya alụ isiga ga-eso ya ala madị ọha magbu ekwensu ụmụazị ewere afọ nọ pepe soup but there is no problem ihe ha mere that time ewute ha but ebe ọ ga-esi ewute ma Chineke bịara bịa ekwe m kwasị n'ụwa ọ ga-afọ naanị mụ na ndị alịa na ndị ọ ga-afọ mụrụ ya n'ikpeazụ mbịa were nnọọ nwayọọ mgbe isi n'ala mee ka nwụọla m ndị alịa bụrụ m ya kewe isi nke ọtọ mgbazie mgbe ya ndị atajere ka m nọrọ enwere ike begoro n'elu epe nkịrịsị na-eli ya bụrụ nnọọ isisi fefe ihe fefechi ya si nụkwa mana Chineke kwere ka ọ dịrị anyị otu a emecha igwe niile ga-ala n'ụzọ thank you on this juncture dede m orimgbe oji biko dịka osila otu a wee dị dịka osila otu a wee debe ihe ọhịa mere ha ga-eme biko ị ga-abịa kete this side yes iwu seal na usoro akwamozu bi n'ezi ugbu a gawa n'iru ga-ehibe isi n'ihe onye ahụ na-eme mgbe ọ dị ndụ akparamagwa ya na usoro eji mara ya otu izu ụka dịka ekwupụrụ ihe anọ otu ụkọchukwu efeburu nwụọ n'arịagharịa obodo ekpebie sio ekpere ọbụbụ ọnụ na ofufe iro otu izu ụka anọ na-afọ ịnwụ ụka anọ akwụ ya ka otu onye ogbu a na-amara amara n'obodo anyị dịka ogbuefi agbabiri nwụọ n'ike obodo ekpebie si onye ọbụla gbuo ma rie efi maọbụ mgbada ọkụkọ maọbụ ihu ebe ọbụla ị hụrụ na-akwụghị peni otu izu ụka emetọkwa otu onye otenkwụ amara amara n'obodo anyị ala n'iyi na-arịagharịa obodo ekpebie si onye ọbụla ṅụọ nkwụ maọbụ ngwọ biya ebe ọbụla ị hụrụ na-akwụghị peni otu izu ụka ma nke mere n'abalị ihe oturo taa agbaala obodo gharaghara otu akata ikoro akwụla ama ama n'obodo anyị agbabirila nwụọ n'ike na-arịagharịa ọ gịnị ka obodo ga-eji kwa akwụla anwụrụ anwụ dịka omenala obodo anyị siri dị biko onye mara elu ọ ga-azụta ka a mara ma mitin a ọ ga-agbasa ya biko kpọọ m n'akara ekwentị a 081646367 ọgwụkwa na ọkwa ahụ dị oke mkpa orimgbe o ji elebọnọ nke mara bịa nnọọ biko asịla nwa m ga-ekwu asị n'abalị onye pe ya nwụrụ ya nwe onye akwụ n'ihi ya wee gwa n'ohie ama m ya seles kpọtụ ndị ugbu a sọwa onye kpọ amanụ mma ọwa mgbe mpe ya nwụrụ mgbe ochie ji dị ahụ seles ya akpọga gị na ọhịa m ji marazie gị onye kpọ ama m ụdịrị kpọ ka ọwụ gị gwakwa na otu enyi nwoke m mụrụ gị na-akwa aga mgbe ụlọ ụrụ ndụ asọ ọwụ ele ahụ ya nna chetara m aha gị dị ya onye gara na stoo bi gị ya eri ya wetara ya ọkara ha ya eri bụ ya n'aka na-awụ onwe ya n'ahụ nna ekekwala ka ji ya ma gị kpụọ ya ekpụkpọ
Ebugo National Warriors Zambia Nabela and Afadarent. All the whole community, onward everywhere. If you know, one of my brothers, Chibutakwana, Otubu and the Bishop Ebula. After all, this man I want a bishop. Why want a bishop and Eli you go to them from bishop I go up home as a two. Nobody I got one away nature. I'm not got Nabalia, Chineke, my brother. We can wait here Nabalia. What I hear one nature. Nchokoto where I got a mobile. Oh, why also? You will throw for three. Throw for three. Give you a Arabian Palonga. Near me, a Tinam man nature. Even though happen a good National Lafadre, I make a regular preacher, Ilayana. Yama man, I try here to your promise or 10 and call. Yawama 10 and caller. You're so pretty level of call. Can we get one yabla laku? LS and pay our Orobanondo, I'm an able in the pay, all your Oja Basu I hear. Abia Basu I hear, over a cause or Bahama. I believe for you to make him know here. And don't make him okay. I will Loma Dice or call Ikunipe, a back or a back. And when you told Gamado, I follow my Srigoba, game one, I get better now. Oh, Madopora. Because we've done Oji, we've done a Hilly. Obia Benulu, give many Oji. Obia was the Wu Yopro. E un ricordo e avete prendete parte ma hola tope e che le leggo che mano dalla mano hola Cine che me lo sente male se le o causa ya vuole mare non mi già che io e che vorrebbe nama hime me au no wata chare kwan me anno he asunna e wago yoga ofunyu me baje bia doye ne pere biko Halika one big man to one big man in full line. Hagana to best hotel, get on a headquarter. Gamma. Get your mother went now, water, nature the person couple. The person there and a proper. Young with you with me one at this time. That is the motto just so one thing, young again. Come on, will be the upper staring here just like that. If it does what they are not by here, sir. You have me there. Move for us, everybody elective position. Right about that, I found one man, they have not a vote. That gave me a night for pay. Thank you, I got a position also now because. What's it? Because you are appropriate happy. Can you be a thinking when I'm passing by your Mamma? Oh, the different matter of Mawa. But I really pay your pass a Tagada and go to the old Jagala. Okay, come on, I'm not worried. Was bigger over mother. No woman. Oh. Over mother, I say, Lolo, where how much you can work out, but you can see I'm one. Oh, okay, you didn't know Mezala, okay, you didn't have pizza. Thank you. Thank you, National. People can tell him all now Jesus. You can get over Jesus. Even now in action, like a puppy made you. Only a miracle, but we don't try to. I make a little bit nasty. You're under moon and this.
ibe nyere aka nyere nna anyị Chineke anyị na-asị dịka isi bụrụ ha gara obodo na ala okwu ha ga-eji ala aka ga-eji were n'aha Jizọs ma lee na ọjọọ a ga-eche anyị n'ọjọọ ma ọ taa telefon ya bịa taa ya n'ogbe ka anyị taa n'ibe ịbara ụcha na ka anyị taa tara ndụ ka anyị ga-aṅụ taa anyị ga-erite ọga asa ya afọ anyị ga-eri nri ndụ nri anyị si ike ba n'aha nke nna na gọvanọ nke mmụọ nsọ yes again koja committee somebody need take your the band gabia chena podium owner yes DJ Ega and shut it down at the moment can the band you go there 2 trials after these 2 trials anyana bata the immediate family tabi amapro kahigu awiwu egemi otile shemi yes asa elebono asa elu dragona
Okay. Agebe. Mawundi roya ige shiga na kikwaza. Biko wetano onye and what I guess you were table. We are here. Ozulu, Game, Ekelebele, Obefi, Sunday, up Obefi, Oga Dragon, Obefi is a good now. Oga Dragon, I won't come in your. Yes, as a Keleke, no job, he take it away. I will.
Too much. Onye bụ igwe obodo elezi nwayọ kwanụ. Onye bụ igwe obodo egwu ya oche ụtọ adịrị. Which means believe I'm that white. Which means believe I'm that is adani ya. Ugbu a m lara m gaba asị n'okporo na nsị ma ọ na mma m ga-anwụ ọ dụwa njike ndị mmadụ ga like him.
DVD plan show neighbor shift to 10 like this. Oti Wuzro guy helped to hear one limit 5,009. Oti Wuzro now. Before King will come on body. Then Zinan to be some for the 1, 2, 3. What am I going to watch it go? 4. Zinan empty. Chineke me onibo ewe suka engineer to be some for the one using one and a low na let him na lo guys Imo State. And when I know when he here or when he came, yeah, man, God, here I'm not got time. Oh, no, so well, here. Oh, 3, 4, 5. Opa, no, to see me, I'm going to get come to the resort. When he came, but that line, I don't know about when he came. Yes. I remember about from the Canasupa. Yet, Tina can't play her job. I met your home Autoplatis, Iboshirema, Ophonia. All the men of the mother poor. Amana Hills, where my hell is mother poor. You get this on again now. For Hapatahala, Yapatahala, Panda Pali. We're all going for young Nandi Moro, Amata. Give why Yamahamotrai will for you 5,000. Go for you, yes, I poor. Orimbo kumanga mambo kapalapo agana poso mari na poso so muanga sika poso exactly onye chole papa yapo exactly yeah yeke jamu ni beribe gana bia polo ge ngo ma gide yin hala ngo mo ge jale gama ma ya ke bukoni ozi ekwazu go gugu ima na mu chele go also among your people, you're going to have a you're not forced one. And you're getting one again at people of one year. And you're putting my. You said it there. You said it there. You said it there. That's what I
I'm
Before they put you one nature, we also look up. Where are you?
Enyi a na-agbashi m olota m dị ndụ gbawụla m gị gbashie m ole nọ problem. Ele nwere nke Mbaka bịara Mbaka ga-ebe ụmụ nwaanyị nọ eji stọpụ n'aha Mbaka ọ gịghị enye ha tii otu ụmawuchi. Are you from Omawuchi? Akụlaka Mbaka bịa Mbaka bịa Reverend Mbaka bịa ụmụ akụlaka mbere ma nwoke ibe na-agwụla Mbaka bịa.
Njoku international atem ikaneze na bata na yanko ogungun egbo wa je bote bi ya I'm supposed to reserve some certain things. The Olimboji, I enter here. Olimboji, it's my boy. And they empty on a level. The young lady you are talking about. You know what about Njoku? Njoku. Prefer telling the man now wow. You maintain the bottom plate. Baba gonna back. Talking my little ticket hanging. Gomba. Hey, do a oh, get a one age. Let me check. The shaker again, the man's one, the shaker, and my figure, more poor and pataga. He gets in a and the Emana to this is 4th of here, starting from now to January. So, I very self Reverend Parampaka. You recognize me as your senior. Ndeke toro gakwena na hajizo. Osutada. Legendo me ama humo him. Acha ana rula mwere jump like wawo. They international. Omo mo wetin your microphone.
onye ọbụla na-esokwanụ ga-ala bịara ịtụ na mgbe onye etu etu enụkọ m ga asị nke aka gbara ha na nwaanyị ya tụkwasị ya dị ọhụrụ maka dara strok o si akara ka ọ gacha toilet si na ike ekele ya ọjọọ Shetu watakiri na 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 jara kata na na echa. Watakiri na na watakiri na na ebe na ehutu. Abụrụ na ụlọ ya na ede mo ka asa. Ndị na ababa. we are going to show you the camera ya ba we have Wale wa we have ole na na wa ma ya ni. aba the Ole ya shi ya ni pa na na cha na ma so na na ebe. Thank you.
Thank you. Now the gun shots are ready. I got to see she's on and also preacher. On behalf of the video man, and on behalf of the band, CJ Melody, don't forget my name, Mr. National, the Prince of Technology, the Bomber Star Prince of Comedy, the Super Advocate of Mama of Ferry, and a Sonia Hrotak, I hope we Thank you. More especially, Aina Kashi, the immediate family, Obi. Aina Sino Karobi, Rieno Jude, and the man on your mother Wulahara. Ma one Bila Quadica, didn't win Hulilania. No to Aka Mana Nabata, the Undertakers. Ordinary, you guys are very wonderful and performing actively. So at this juncture, Noza preacher Aina Nabatuna. Yes. They call Shota wedding. Opera when she got put the benso in about Papaya Nezia, Nezi Edmund Njoku. Yes. Yes, Jokwese, I believe you are there. Opera Wenshi.
Yes. Pues eno dia. Omo ya ni na ga bia jaya ma wo tune shemi. Jani amma be fire. The undertakers give me a bag of any bars. Opera wish I tell them that they cause of the one I do a pico. Oh, we will take a Osromen. I love what I said. Then they cause of the one I do. Yes, the ship of Webro. Allah. On your nega, Malaysia. Yes. Nick and I know we have a one issue. I was up a shisha. Yes, I didn't quit my name. Dike na no no we have about this year. They come in a little bit yesterday. Thank you. I bring it down. Uba Godromania. Thank you. I hold it tight. No, hold up tight first. Hold up on that question. Opera way should go short already. Ega na batagri papa first before the undertaker sibupi ani bully. Over to Amena Lash. Thank you. Papi Lola. Papi is going to be a champion of attacking his. You are Bulo. You love attacking the poster. Oh no. Njoku, Edmund, Ijola. Taa, ịbata n'ụlọ gị ka ikpeazụ. A na-asị gị gaa ije gị nke ọma. Ụmụaka gị na ndị enyi gị na ndị ikwu na ibe gị nabatara gị n'ụlọ gị. Ugbu a ị ga-agakwuru onye nwe anyị n'ọdịmma ịnụna amamihe ga-eso ibuli mgbe Kraịst ga-abịa ikpe ndị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ka o doro m anya na ị ga-eso nọrọ n'aka nri Chineke bulitekwa ọzọ. Thank you. Edigo Shota, where did the undertakers Opera when she gets here, Amen. They come in a look at this rebe, oh, this oka. Biko can head to a man, young may log at the camera. Biko, oh, you. Because in the family, both for the one both for the Yana, come on. Now, come on, Yana Juju, the youth president, Chebunzo. Yana come on na go we have touched the Ahana and I put the lorry. But a bunch of money, now one mobile. Cash woman will be. Listen, mistake, who's that? My brother Fokker, Fajra, several of them come. Our background about to give a bank account, and so they will not get with their passport. Get second with it. In my who is sick here. More way, my hair, put a passport. Say no one that shall not poker. No, I got wago, I'm going to have for cat. Such a neck, such a neck, play on job. Now, only man pompo, one of them man pompo. My brother, you know what they bring here, he have my hand nail. But you know what they hand nail.
Just go ahead and can. Oh, chile, one. Yes. Yes, I can see clearly friends and well wishers. Yes, I believe. So come job me with your man. If I am not a give it easy. Did you pull up on Palo? See that cake. You want one got fed. If I something or tell you what I don't know. I want on your Nagarunaga. I want your Nagarunaga. I want your Nagarunaga. Thank you, Undertaker, second Lemuno. I got drone. Ona obi ekwu na una ewuru otu aka buru papa ya agaja. There is no problem. Amara nam ambulance nwechara upstairs. Amara nam ewu ya to ya mmehie ya n'ihu. Bụ ya nsọ adị ama ma nwoke mgbe ọrụ ndụ ọ kụrụ nshi akọ akọ.
onye nwe anyị nọnyere unu ka anyị kpere Chineke site n'okwukwe n'ime Jizọs Kraịst anyị anara arụ onye otu anyị na nwanne nwoke na papa anyị bụ Edmund Njoku maka ofufe nru nke ili ya ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ kpọbata oru ya nwoke n'ebe ihe n'udo ya dị ka o wee keta oke ndị nsọ niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. ọzọ onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Nwa onwe m amaghị onye mgbapụta m dị ndụ ọ ga-ebirikwa ọkụ n'elu aja n'ikpeazụ. Mgbe ebisikwara akpụkpọ arụ nke a ọ bụrụ m ga-esi n'ọrụ mbụ Chineke onye m onwe m ga-ahụrụ onwe m ama bụ aka ahụkwa ya ọkpụ igbo onye ala ọzọ. ma a sị na anyị nwụrụ anwụ ọ bụ n'ebe onye nwe anyị ka anyị nwụrụ, ya mere ma dị ndụ ma anyị nwụrụ anwụ anyị bụ nke onye nwe anyị, n'ihi na ihe Kraịst ji nwụọ dịkwa ndụ bụ nke a ka o wee bụrụ onye nwe ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Ọnwụ maọbụ ndụ maọbụ ndị mmụọ ozi maọbụ iche isi dị iche iche maọbụ ihe gaje ile maọbụ ike dị iche iche maọbụ ihe dị elu maọbụ ihe dị omimi maọbụ ihe ọbụla ọzọ ekere eke agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst onye nwe anyị. Stanza 7.
ka o zuru ike na udo site na ndogbu nke ndụ a, ka Pa Edmund banyekwa n'ebe izuru ike ebighị ebi nke Chineke. Ka anyị kpere Chineke, gbuo n'ikpere. N'ebe anyị ga-ewere ihe mmụta anyị ka ụbọchị taa esi n'akwụkwọ Ecclesiastes chapter 12. Ecclesiastes isi nke 12 malite na amaokwu nke mbụ. Ebe ahụ na-asị, chetakwa onye kewara gị n'ụbọchị niile ịdị n'okorobịa, bụ ụbọchị ihe ọjọọ agaghị bịa gị, na mgbe arọ agaghị abịaru gị nso, mgbe ị ga-asị, ha atọghị m ụtọ. Jesus Christ bụ onye nwe anyị, anyị arịọ gị ka inye nzukọ nsọ gị niile na paradaịs n'ụwa ihe gị na udo gị. Amen. Wee ka ndị na-awụchara n'ime ọnwụ na mbilite n'ọnwụ Kraịst nwa n'ebe njọ dị, wee bilie n'ime ndụ ọhụụ, ka anyị site n'ili na ụzọ ọnwụ soro Kraịst ma n'ọnụ ụzọ mbilite n'ọnwụ ba na ndụ ebighị ebi. Amen. Wee ka mmụọ gị na-edu anyị ezi Chineke bụ ndị nọ n'ije n'ụwa nke a, ndị nọkwa na-adị ndụ n'okwukwe n'ime ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Amen. Na biko kwee ka ndị n'okwukwe ha dị na gị nwee mgbaghara na udo, ka awụcha njọ anyị niile, ka anyị wee fee gị n'obi umeala. Amen. Ihe niile banyere m na-emetụ Chukwu n'obi, echiche udo ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka Edmund Njoku bụnadị ụmụ ya, ụmụ ya, ụmụnne ya, ndị otu Kraịst, ka mmadụ niile nwee ezi ntụkwasị obi na ị na-elekọta ha anya nke ọma dịka ezigbo nna, ka ha site n'ibutere gị mkpa ha nwee nkasi obi nke ịhụnanya gị. Amen. Nsọ dịnyere anyị niile mgbe niile. Amen. 25 of the service program. Abụ m ọbịa n'ebe a. Igwe bụ ụlọ m. Naanị onye ije, igwe bụ ụlọ m.
ihe egwu na ahụhụ gbara m gburugburu, igwe bụ ala nna m, igwe bụ ụlọ m. Abụ 142. Anyị na-enye Jesus Christ, onye nwanyị. Biko n'ọdụ. Ọnwụ bụ oke ifufe jere efe ịratụ anya. Ya mere onye mere karama. Ọnwụ bụ oke ifufe jere efe ịratụ anya. Ọnwụ bụ oke ifufe jere efe ịratụ anya. Ọnwụ bụ ifufe jere efe ịratụ anya. Ya mere onye mere karama. Ọnwụ bụ ifufe. Let the heart so down. This also is vanity. Because the sentence against an evil work is not executed speedily. Therefore, the heart of the sons of men is fully set in them to do evil. Though a sinner does evil 100 times, and his days are prolonged, yet I surely know that it will be well with those who fear God, who fear before him. But it will not be well with the wicked, nor will he prolong his days, which are as a shadow, because he does not fear before God. There is a vanity which occurs on earth, that there are just men to whom it happens according to the work of the wicked,
Again, there are wicked men to whom it happens according to the work of the righteous. I said that this is also vanity. So I commended enjoyment, because a man has nothing better under the sun than to eat, drink, and be merry. For this will remain with him in his labor all the days of his life, which God gives him under the sun. And I applied my heart to know wisdom, and to see the business that is done on earth, even though one sees no sleep day and night. Then I saw all the work of God, that a man cannot find out the work that is done under the sun. For though a man labors to discover it, yet he will not find it. Moreover, though a wise man attempts to know it, he will not be able to find it. Ecclesiastes chapter 8, 10 through 17 and 18. The wicked and the righteous, both the business man and the lazy man, an academic guru and an ignorant man, there is an appointment everybody must keep, and that appointment is appointment with death. It doesn't matter how beautiful you are, one day you're going down. It doesn't matter how ugly you are, one day you're going down. It doesn't matter how rich you are, one day you are going down. It doesn't matter how poor you are, one day you are going down. It doesn't matter how righteous you are, one day you are going down. It doesn't matter how wicked you are, one day you will go down. It is an appointment everybody must keep. And the appointment has been booked. You cannot influence it. You cannot adjust it. You cannot change it. It is an appointment everybody must keep. And it says, why is it that most often the wicked seem to live so long, but the righteous? They say good men don't live long. Before you know it, has not grown. And the Bible says something wicked. Why? Because all is vanity. When Solomon, the writer of Ecclesiastes, tried overly Indian Solomon about 3 years plus, right? 3 years. So, as a father, Solomon, when he came what me, you know, when they in 3 years, of what I mind in all. In 3 years, more can you look every now down Solomon, you share less there when you want to get Solomon. What God is now we in them around there say, Yam Nanti, every walker, Yam again, Yam. And this man said, I have seen everything. There is no end to knowledge. There is no end to wealth. It's sorry for you, because all you are chasing vanity upon vanity. There is only one eternity. There is only one. There is only one that will give you assurance. And so, if an evil man is living up to 120 years, it's irrelevant. If a good man dies at 45, 50, it's irrelevant. What matters is after this vanity, where will you spend eternity? Because it's an appointment everybody must keep.
There's one of these actors, Mona Obiekwe. I don't know how many of you that knows his left now. Mona Obiekwe, very handsome young man. Mama, hey, I'm going to declare something. When they declare Saturday. When this young man died, I was looking at where he was lying in state. I said, this one has passed handsome. He's a beautiful man. Nabia, Mirozuzi Mazo Nabia, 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 Mirozuzi Mazo Nabia, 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 Mirozuzi Mazo Nabia. It will come. You cannot run away from it. It will here for the here from the Adina. Ulihana on the safe side. Jessica Buronia or the Mama de Bear and the Bible sing wasn't a dream name like a mother near the Hadrin Udo. Nina need to check Gaga or more Chineke. Joy on one Chineke. Each of them want to get one Chineke. Iganabata Christ. Digonyaman something. Open about Christ, and you get a Jabon Chineke. So that the vanities of this life will not deceive you. This so wicked. Family land, yet you want to take the first and take the second. When there is no land in the family. Ekrem say, Jopana do allow, Jopana go there. If not, Jopana do whatever I can sort of happen with me. Oh, it should be, now we should be, now we should go with Jopana, but when you should be kicking at Jopana, when you get one, why not get your own? Emphasis na issue omagi ihe ni na hara na na ga la he ga hebilie. But I blame our parents more of this small vanity. We call it inheritance. One of my uncles, about 65, went to America at 65. That old man and old man look at you. That's not before you know. No one here to you. Yeah, one day work at Nijin and have one worker and have them work out. Yeah, no only one bridge came here and one day work at the Jobara. Someone never look at the wicked. Kia Hope, the other guy carry on there was possible. Happen where now no to travel to US. Sadia Mamma Branya. And they keep prolonging this thing, causing problems in families. It would go back. I can measure mine. Oh, to Afaga. I can measure. Domara we shall. I can measure Domara more. I possess a book, never man, never more. So give one man wepa. Ika dento. Ocho papa nungwa. Menshie hegi. Ni na kelekere na hapula. So that give dento. Na ngaki na nehugi. Omuge menshie hegi. Me tese oje ke wore menshie pora nta dre de sino. Ọtụtụ n'ime anyị na-aga ebe ụmụ dalara ya adala. O nwere ike dị ọkpara akpata ego site dị ọkpara ego ya wozie kpuchiri aka nwere oke gị gaa na bedroom ga dee wiil gị delarị ya osite dị ọkpara ma bụrụ na dị ọkpara wụ n'obodo anaghị agha ya agha eziokwu
He said, sometimes it is to the wicked as unto the righteous. And God will just be watching you because He knows that you have an appointment to keep. Definitely there is joy coming after the appointment. Ezinụlọ ọbụla nwere Kraịst nwere ihe niile. Ezinụlọ na-enweghị Kraịst ihe akọrọ ha. N'ihi na enweghị nwanna na-ama nwanna ya n'ọnụ mmiri. Ndị na-ekweghị ya akwa maka ndị ebiri abịa. Akwa eziokwu. Enweghị nwanna na-ama nwanna ya n'ọnụ mmiri. The only message I have come to preach to you, look at my life and my family. If my life and my family is what God wants, leave it. Leave the same way. Mana ọ bụrụ na m na-ewu okpuru ọzọ mere ọzọ, unu egere okwu Chukwu m. Onye m gwara ha na semere si ebe. Ọ bụrụ na m na-agwa unu ọzọ na-ebi ndụ ọzọ n'ezinụlọ nna m, unu egere ntị n'okwu Chukwu m. Mana ọ bụrụ na ihe m na-agwa unu bụ ihe m na-ebi na ndụ n'ezinụlọ, onye ọ bụla ga-emezi ezinụlọ nke ya. Ọ bụrụ na ewu dị ọkpara nọ ebe a, ị chọghị ka gị na ụmụnne gị biri, owu ga-amakwa naanị gị. Owu ga-ama naanị gị very soon. Ihe ahụ ị chere sọ naanị gị nwe very soon. Alịka ga-enyere gị aka, ngwere ga-enyere gị aka, akịka ga-enyere gị aka biri na ha. Ele onye mụ na ya ga-anwụ nwanne. Ihe isi na-amadị ihe rie m. Mana ọ bụrụ na mụ na nwanne m kwuru anyị otu, ndị isi na-ama agaghị abatali, ọ bụghị eziokwu. Ndị isi na-ama agaghị abatali. They can only come into your family when they discover that you have become a stupid person. You open the gates of your family, the ancestral gate of your family. They will come in and destroy the whole family. When I wanted to go and buy land and leave that place for my brother. All condition of family I got Mumbazu. I left which and only had a top boy goes royal. One them sing come out by Chineke and I am what are you dragging? If you are going to 70 years, 75, you have not shared your family property and land. Iwonyagara. Ichogansu. I want to happen so well. You can hear where is unique a binaga. Over the make a soon looking on the you will be like a game wood. Me in the Bible says, wasn't I didn't make a money behind them again? A jabala, the one draw. When you get bigger, you're not get bigger. Nagel and Nagel make an agreement. Or William got half place no more. I got my no share like that before now. Considering but vanity upon vanity, all is words vanity. Ajujomana get a John wine. Okua, woman get up. Today I happy. I got me more pony who be a one about me. Open who be a one about who be a noir. You cannot. And God will be Kenacho is one name. As is one nacolam, as is one nacolam. Oh, no, is one necro. You are John Maria. I want to get Jobia. Iman and Hindi and be here. We measure be another Christ. There's no life in the man why. Who watch it a cry and man cannot touch you one. Goes on a boogie. Jesus, after it's all go and see who don't get the Jesus, after no biggie. I don't know anything about him. I don't know anything about his family. But Lord, because today you have used him to gather us and talk to us,
Chineke biko kwee ka mmadụ niile nọ n'okpuru ụlọ a bụrụ ndị ga-agbasa udo n'aha Jizọs Kraịst. A sịkwara ị na-enwere ndị na-enwe esemokwu n'ezinụlọ eri mgbe n'ihi ụbọchị taa, Chineke biko weta udo, eze weta udo, weta obi ha n'aha Jizọs. Kwee ka site n'ụbọchị taa gaba, mgbe anyị ga-anụ oku ọzọ, ọ ga-ama na mụ na nwanne m emeziela. Mgbe anyị ga-anụ oku udo ya ka nwere udo nke Jizọs na-enye, ọ bụ ya ka nwere ewo udo ya. That is the only offering we give in every funeral service, which is to aid the bereaved family. Anyị anaghị enye onyinye maka anyị onwe anyị, anyị anaghị enye ya maka nzukọ, anyị na-enye ya maka iji wee kwado ezinụlọ na-eru uju. Anyị na-arịọ mmadụ niile itinye aka n'akpa gị wepụta ihe dị mma e nwere ike iji zụta nwa ọjị ma ọ bụ ofu mkpụrụ ma ọ bụ abụọ. Anyị ga-ahụ Jizọs. On page 19. Abba 183 on page 19. The first, the third, and the last stanzas. Ezinụlọ Njoku ga-abịa n'ihu Chineke maka ekpere. Anyị nwanyị na-akpọ esi ike ịga n'ihu nyeghachi ndị niile a nyere aka n'oge a niile iwu n'ụlọ nwoke a ekwuru ha ọnụ n'ihi ahụ mgbu n'ihi ụfọdụ gaa n'ihu nkwachị mmadụ na mmachi si na ahụ isi ike n'ịgọzi ha na ihe ndị dị mmadụ na-enweke mmeri mgbe ọ dị mkpa ka ndị enweke ga-eru igbe n'aha Jizọs. Amen. Ndị nwanyị n'ime ọnọdụ niile nke ndụ ha ịgawa nwere ha
onyinye ndị a nke ụmụ gị Chineke tụpụtara iji wee nyere ezinụlọ aka. Anyị na-ewepụ ya n'ihi iji wee mee ihe arụ na ihe efu nke ụwa wee na-asị ka ọ bụrụ ihe doro nsọ, bụrụkwa ihe ngọzi nke na-eweta mmụba wee nye ezinụlọ a dịka ha ga-etinye ya n'ọlụ. Gọzie ndị nyere aka iweta onyinye ndị a. Ndị nwe anyị, mgbe mmadụ niile ga-alaghachikwa, mgbe anyị ga-emechi ofe eru a mechi olili ụbọchị nke taa, ka amara ije na amara gị ndị nyere mmadụ niile imeela irula emeza ya ekpere. Anyị kpere n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. N'aka udo na amara nke Chineke na n'aka Chineke nke pụrụ ihe niile, aka ngọzi ya, n'aka ebube ya, n'aka nchebe na mkpọchite ya, ka anyị na-arara unu niile wee tiga na-asị ka Onyenwe anyị gọzie unu, Onyenwe anyị chebe unu, Onyenwe anyị bulie ihe ebibi ahụ mgbasị unu, Onyenwe anyị na-ebido n'ebido otu n'ọdịmma ya, mekwa ka ihe gara unu nke ọma ugbu a na mgbe niile. Baa n'aha atọ n'ime otu dị nsọ bụ Chineke Nna, Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ. Amen. Onyenwe anyị nọnyere unu. Chineke Nna, onye mere ka ụbọchị taa wee dịrị, onye nyekwara ya iru igwe dị mma, anyị na-asị ka aha ya bụrụ ihe a gọziri agọzi. Anyị na-ekele ndị ụkọchukwu, ndị anyị na ha na-ejekọrịta ozi n'ime Achịdike nri ya, parish ya nakwa steshọn a, especially the chaplain of Annunciation Convent, the organist in this service, the Reverend Michael Chikwendo. God bless you for that very sermon, calling us to live at peace and to bear in mind that this world is vanity. So that hallelujah. The catechist, Godin Njoku, the pastor in church of St. John's Church, Umarugo. Amen. And the son of the soil, evangelist Nkwachukwa Nele, who is serving at Okigwe Diocese. And he is here. Mr. Nehemiah Ebule, onye mụrụ nwa ọhụrụ nọ n'ụlọ ọgwụ ugbu a, na ekelele gị. Amen. Mrs. Jane, onye ma ekelele gị. Ndị wardens, you are blessed. Ndị ụmụ ihim, ndị omere nne pa Edmund, ndị ọgọ pa Edmund, ndị enyi na ndị ikwu na ibe, mgbe anyị na-abụ abụ mmadụ niile ga-eguzo ọtọ abụ 34. Please, you see, get result.
Mr. Edmund Njoku, nwanne anyị n'ime Kraịst, ka ije gị nke ọma n'aha Chineke Nna onye kere gị na n'aha Jizọs Kraịst onye hụrụ gị ahụ wee gbanwee n'elu obe n'ihi gị, na n'aha Mmụọ Nsọ onye na-edo gị nsọ, ka izuru ike gị bụrụ izuru ike udo, ka ebe obibi gị bụrụ na paradaịs nke ndị nsọ nke Chineke site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Don't carry. No. Zion, how would you like?
Anglican Church, Women's One. Eba gaga gari yuko ndozi kazu kachile kena mbro vya Njoku. Akati mesimo, niga dosi mesimo. Mekukele sendele, nikweka yini neba. Niga chedeba, kawani yechwa. Chideba, chideba. For event time, I got a Matazan in the Zook. I got all the way from St. John's Anglican Church, Women's One, and as soon as they were all Pachuku and Bebe. Ebolino, Egan. Edmund, Njoku, onye a ga-eli abịa n'ime ya tinyere Kraịst na Paradaịs na alaeze eluigwe gị site na atọ n'ime otu Chineke dị nsọ bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Amen. The church say amen. Amen. Jesus Christ, Edmund, Njoku, Aja, Raja. Gozie Adebeya, onye nwanyị mụkwasị ihe iru ya onere ebere
Onye nwanyị gosi ya iru ọma ya na ikpere Chineke. Hallelujah. I should go get a declaration. I am going to be children of the church for so big. Lọ́jọ́ kan àlétẹ́ ọ̀gbọ́gbọ́. Lóyún sí àmàrà gé àwọn ẹwà lòmú ọkẹ́ ẹbí ìṣòro ikẹ́ rẹ ọkọ̀ṣẹ́ pẹ̀lẹ́tẹ̀ náà wọ́n. Ìgbà àrùlọ. Kàdé mọ́ sí gí nọ̀rọ̀ ń sọ ilé àpò nílẹ̀. Ọ̀dẹ́ni mọ́nà ọ̀fẹ́ gé pèlí inú ilé sí ẹsẹ̀ bá ọ̀dàgà sí náà Jesus Christ. Lọ́sẹ̀ tí ilé jọrọ sí. Ọsí ìfẹ́ máa dọ̀ ní ọgọ́rọ́ ìṣòro ìgbọ́gbẹ̀rẹ̀ ìjà ọ̀nà. Máa dọ̀ sí ilé kí lóbi kíkọ́. Dọ̀rọ̀ kúrò bí ní ilé inú ọmọ ẹgbẹ́. Ọdí kúrò ní àwọn olúwa ẹ̀ta àgbàlá ní ìhà Jesus Christ. Ọ̀dàgbà pí máa sọ ọmọ ilé sọ́tà sọ́kè ní ẹgbẹ́ báyìí ló sọ àwọn ẹ̀ṣẹ̀ kìí ìmẹ́ra ní ìhà Jesus Christ. Ọ̀nà wọn. Chineke ndị gara olili n'aka amalite Chineke na-enye unu ga-esi ebe a were aka ya na wee tiga na-asị ka onye nwanyị gọzie unu onye nwanyị chebe unu onye nwanyị onye ihe mmiri ahụ mụkwasị unu Chineke mee ka ama ya bara unu ba ehichaa unu anya mmiri mekwa ka ezi ihe jide unu n'oge a nọ n'ime ya n'ogegarụ na iru uju na ihe wute ite aka n'obi ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dị ebe unu ugbu a oge mgbe ihe dị
I want your friends, I can go to her. Come on, I will get to be here. I go and use your people. I want to get see I never. So, Jim, I don't try. I don't try here one young every high area. I have a look at me, but I walk in the hour. I never do walk. Now, I'm my way, and nobody I need to young friends, progress. One of my truck is in the agenda. Over to you. Now, behind there, I did not be able to your friends. So, it's much I'm an old like in our I can hear you.
At the same time, I'm going to say, hey, God, no more. Look at my. Your husband respect. One. Secondly, how we avoid their phone. Phone, telephone, you must have phone. I'm not going to one day. Gay, I got to one phone. Because nobody knows. I think I know. After me, guaranteeing a no go from. You will say, well, why? I'm going to be on the teacher.
Mayor of Bonita.
Hallelujah.
Utazirejile, we are going to go on our bond with him and about Chineke me, we don't go to Oman, I say, all this side, and as I already paid a more. No, my face, Mala. Why, Happy New Year. Why, that I get that I get easy. Chineke me, every shoe and that guy pray, they will never catch you. Every shoe and that guy, when you kick it, they don't know what. Chineke me, okay, mother, can I ask my game away? Okay, watch I. Unless I'm going to team number. Unless I'm going to team number. But unless I'm going to team number. But there is no problem. There is no problem. Yes, there is no problem. Hey, honorable, make a lay. Audience. Yeah, but before that, I want to match that. But there's no problem. Hey, Chinese production make a lay. Oh, I can do so. Okay, my because I'm a hanging man. I know so. Every chapter Bible. Chinese play at Dana. Everybody got the stopper. Tremendous production make a like people's vanguard. I think easy. On your back, yes, girl. On your back, I am the runner. I don't know if I can myself. I need to get yourself right. Let's make it show. Yeah, one place of pressing, go and see up here. Now, one after the other 100 men. There is no problem. She make a man. I'm here, celebrant the bottom, the leg, my head.
Once not that church, you go over Aqua. Yamon, we had that church, fair church. Never time about Yabo. Yabo, that was a church, see the boss. African church, over that now. When I have my problem, I saw boy. We are not now. Church, one problem. I don't know. We don't get pass over. I got pass over. That's young was in the year. December period, the Tatega times. Boy, I made that day. How that times are making the member. The gift of an Ampanaga. I thank God the Bible happens. Last time you transfer go about that. Maybe the Funaga go. So all the Chinese are doing about. Oh, yeah, yeah. Okay, let me go. The Funade committee. I got to touch down. Yeah, but I met so many. I think I'm watching. I met so little. I met so not die. I'm going to bring here now. Over here. Over there. On a. Okay. Yeah, I go with that. When I got 30,000, and I fell at that much. But I know took not touch him. Oh, to buy back now. I got I never wish to be a ship. But on a mobile see, yeah. I will do it here. Oga, we hear you, you know. Come on, I was so nice. I'm one. I know like I want about that. Yeah, it's not that. I must stand. Amen. I gave you all the program. Mommy. Hallelujah. Yeah, I got that. Ka a na-enye ya n'ime ezinụlọ ọ ga-abụ ngọzi nye n'ime ezinụlọ n'aka Jizọs. M chọrọ ịtụkwasị ya chiọma na-ekwu n'ọtụtụ okwu m chọrọ ịtụkwasị ya ọrụ ị ga-alọta gị jụọ ha ma ha na-atụtụ ụtụ ị ga-ahụ mgbe m nara kliarans kliarans ahụ mgbe e nwere uru ka hapụ mana dị ji aka ịrụ asị unu ga-abịa outing service tomorrow 9 Sunday 9 o'clock. Ntị na-anụkwara ihe ahụ ma ọ hara ugbu aka so anọ mmiri na ndụmọdụ Edmund na-asị ndị bulu si wepụta Chineke gbachikwa iru na mmadụ fụrụ mmadụ Amen.
Welcome, sir. No. Mere nwanne la ọnwụ na-emeghe nya nara na ya onye anyị ji mere nwanne la ọnwụ na-emeghe nya nara na ya onye anyị ji mere nwanne la ọnwụ nara na ya onye anyị ji mere nwanne la ọnwụ na-emeghe nya nara na ya onye anyị ji mere nwanne la ọnwụ na-emeghe nya nara na ya onye anyị ji mere nwanne la ji mere nwanne la ọnwa nara anaghị onye ji mere nwanne la ọnwa nara anaghị onye ji mere nwanne la ọnwụ na-emeghe nya lara anaghị onye ji mere nwanne la ọnwụ na-emeghe nya nara anaghị onye ji mere nwanne la Genya Elangoma Elangoma Elangom Njoku Ela Chukena Sege Elangom Njoku Sege Gini awu nebu made awu nebu made kele bijang onyo gologo gawo onyo pompo gawo eri jafe magiri eri gawo olembe anya boga ho onye dika ya olembe kaya ya. Good evening. Good evening, sir. Go amasum ki urano ki gwa ihe ndị bụ aha gị ju na onye be. Aha m bụ Njoku. Dokpara Edmund Njoku, onye lige n'ụbọchị taa. Ndewo. Dịka nwa ya nke izizi. First issue, senior son. Ọtụtụ ezi ama agbara n'ụlọ ụka taa, ọbụla dị n'ime obodo banyere ezi ndụ nna gị biri. Gwata ihe ndị mụtara dịka bụ nna gị na-ebi ndụ ndị a niile, bụ ihe ndị mmadụ na-aṅomi aṅomi. Eziokwu nna m biri ezi ndụ. Ndị mmadụ na-agba ezi ama n'ụzọ dị iche iche. Nwa ebe m jere, ma ebe o biri na ndị Izọ, ma ebe o biri n'ugwu, ma ndị o nyechara aka nna amaghachara oge ọnwụ ka nna ahụ ọtụtụ akụkọ dị iche iche, ndị ọwa akụkọ ọma. Amụtara m ọtụtụ ihe na ndụ obi wee na-ayọ Chineke amara ka anyị bie ndụ a karịa dịka ya na onwe ya ebi na ibi ezi ndụ. Ndewo. Biko sọta wee dịrị n'oge dịka mgbe awa olee okwu nkasi obi gị na-enye ezinụlọ unu ka iwe otu onye n'ime ha dịka ndị Igbo na-atụ n'ilu na-asị isi bupụ isi ngwe buru. Nna m awụ onye nsogbu, nna m maga etigwe na nsogbu, onye m na-ekpere n'ụtụtụ na ehihie na abalị na-agbakwanụ mbọ
udo na-achị n'etiti mmadụ ụmụnne m enyere m ọtụtụ aka n'ụzọ dị iche iche na-achịkọtakwa ha n'ole m nwere ike ayọkwa Chineke amara n'isi ya maka enwe nke mmadụ na-eme n'isi aka ya na-ayọkwa Chineke dịka nna m pụwara jụọ n'ụwa ọzọ ugbu a wee nechi ọnọdụ ya ọ lụzi dịka mmụọ ya guzoro na ngwuru a na-apụsikwa aka ekwele ka ndị iro bata ekwele ka ndị ajọ mmadụ bata na-asụ ngwuru a ihe ọma bido were mgbe ọnụ ya ga-adịrịkwa na-aga n'iru n'aha Jizọs. Ndewo biko dịka ọsọtọ wee dịrị asị m ụjọ bikọs ahụrụ m dịka isi na-eme ihe niile dị iche iche o kwere m nghọta na n'ezie n'ezie na ị nwere ịhụnanya pụrụ iche n'ebe nna gị dị. Ọ na-ekwu na dịka mmadụ anyị wụ dịka echiche obi mmadụ na anyị na-enye ndụ afọ ole ka ị karịla ka nna gị gbara gị na ndụ a. Eziokwu nna m n'agbanyeghị tụọpụ ọ na-ewutekwa m nke ukwuu anụ m taata elighị ya eziokwu obi enwe ka obi edo m eziokwu na emechara m kashi onwe m obi ihe na Chukwu wetara Chukwu wetara ya na m chetakwa ma na ejighị adịa kama anwụ onwe mgbe nna m dara strok ọ dara uwe ha okwu o jeghị ije ọ na ofe ebe anya ochie anụ ofe ebe anya mamịrị ayọkwa Chineke amara eziokwu Chineke gosikwara amara ya nna m wee kulie ọnwụ ọ nwụrụ ugbu a awụghị mgbe a lere anya ya na ọ mụrụ ahụ ya o jiri obi ji chie m ike na ọ Chineke kọrọ ya n'oge a na ọnwụ gaziri nna m ọ bụrụ m agụrụ ka o ruru m 100 years maka ọ bịara nwụọ mgbe ọ dịkarịsịrị m mkpa maka nna m tara ahụ ugbu ọ dị m ka sị na m na-enye ya ihe m bụcha n'obi ka m na-egotere ya ka o rie mana ọrịa ekweghịzi ọnwụ ekweghị ekwenụ otu ụlọ ochebede Chineke nara ekele. Ndewo ekele dịrị Jehova dịkwara n'oge onwe n'ihi na o kwere nghọta ijigo ihe ndị edere n'akwụkwọ nsọ wee kasị onwe gị obi dịka osote wee dịrị o kwere m nghọta na mmemme akwamozu a na-abịa na njedebe na nkeji ole na ole dị n'ihu na sele ndị abụ ekele gị na-agara karịsịa dịka Chineke mere ka ụbọchị taa wee dịrị ọbụna mee ka mmemme a bụrụ ihe gara ziriri werere na-enweghị mkpobi ụkwụ ọbụla. Akwamozu a nna m nwụrụ ebe April wee chie a ga-esi wee mee akwamozu a n'udu mmiri otu ụmụnne m ndị nụgasị na mgbago wee sị mba nne m pụrụ n'oge nna m nke ọnụ njikwara n'aka sie nkwa ụtọ a wee dịrị sị mba na-enye ya ugwu gbagotere bụ gbagotere agbagote ma kwụrụ ugwu ikpeazụ ya mechapụ ihe niile ka ọ chaa acha Chineke mekwebe yọọ ya amara udo ihe niile gasịrịrị were yọọ ya amara good weather taa mmiri atụghụkwana ihe niile gekwara sịrịrị were karịsịa otu anya si tụọ anya ya so na-asụ Chineke onye mere nke a ya nara ekele ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Ọ ga-amasị m ka ị were ohere akpa ekpere n'isi ndị ọbịa gị ọbụna na ndị ọgọ dịka ha na-ala banyere amara ije. Eziokwu ekele m ọha na eze bịara ije n'ọtụtụ ndị ọgọ dị iche iche ọtụtụ ikwu na ibe ọtụtụ ụmụada ọtụtụ ụmụnne onye ụlọ gbara mbọ n'ụdị kwesịrị na ọ ga-esi gba in fact ha gosiri ịhụnanya people gosiri ịhụnanya people hụrụ ezinụlọ anyị n'anya wee na-asị dịka Chineke mere ka ihe na-abụ ihe gara nke ọma Chineke anyị nara ekele n'isi ụmụnne m n'isi m onwe m dịka anyị kpachapụrụ nna anyị ọcha n'ụbọchị taa na-asị ka Chineke onye na-ahụ n'ihi na-ahụ na nzuzo ka o mee ka ihe ụlọ anyị ka anyị tinyere aka na ndụ a ka ọ dị na-agara nke ọma ajọ mmadụ agaghị ezute ajọ mmadụ ezute dịka anyị wepụrụ ka Chineke wechichatakwa anyị mmaji from mmaji wee na-ayọkwa Chineke ndụ narị isi ike n'ezinụlọ dịka m ka na-ayọkwa udo na ịhụnanya ọchịchị ya lee ụmụnne m ndị nke a na-ekwu okwu mkpa mụ na ọmụa onye nlekọtazi ọmụa onye nlekọta ugbu a si Chineke nye m amara maka na anụ dịka nna m bụ onye udo agwa otu a ka ihe udo na-agụkwa m agụ ọwụ site n'ike aka ma ọ amara Chineke ka m na-arịọ ka ọ mee karịa dịka nna m mere. Ndewo na nchịkọta iwe na-asị Chineke na onye pụrụ ime ihe niile ọbụna dị ka ọ bịa mezuo karịa dịka anyị were n'oge uhuruchi acha ihe niile ndị ahụ bụ ọchịchọ nke obi gị na n'ime ezinụlọ a nke igbe ezinụlọ a mụrụ anya n'aka ibu na ka Chineke bịa gbajupụta gị n'ike ọ
ọbụla nye ga-amamihe karịa dịka o nyere nna gị ọbụla nye nwe obi ahụ nke eji ebu ibu ezinụlọ na-enwe mgbakasị ahụ na-enweghị ntaji anya ọbụla n'ụdị n'ụdị ọbụla na-enweghị ịkpọ oke ọbụla ihe ndị ihe niile ha na ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you. Ngwa kara obi ndewo. Of